N.T.I TV. N.T.I TV. Igbo Igbo ekene m unu asị m ya ma alụ ọnụ mma Igbo ndị nwe m Igbo ndị njibili Igbo ndị njem ọnụ ọmụ bụ nwada unu nwaanyị ada unu ji eje mba ada unu ji eje ife ada ndị Anambra ada Igbo niile ọmụ bụ nwada Oregbunam Chinenye ine m anya n'aka ekpe n'ụtụtụ a ị ga-afụ nwada mụ na ya kwụrụ bụ igwu na okwu ụtụtụ a mmenyefezi ya okwu onye m aka kọwalụ ụmụ onye ọbụ ndị Igbo ekele m afọ m bụ nwada Egbunam Chinenye abụ m onye Imo steeti ọfọm n'isi nọ n'ụbọchị nke taata bụ na anyị ga na-eje n'ana n'ihi na asị na eje ana abụ isi ije eje ana akara nke ebu n'anya anyị eso onye na ụra nụ ndị ya na oya n'afọ ama m na ụnụ pụtara gị bụ onye na-ene m anya ama m na ịlalụlụ ọfụma o nwere nnukwute isiokwu anyị bụrụ bịakwute ụnụ n'ụbọchị nke taa na-enwe ya bụ otu esi aza ezi na mgbe gboo ụnụ n'anya n'aka anyị ụnụ ga-afụ ihe anyị kpagasị n'aka ya bụ ka a na-akpọ ụkọ ọkpa ọ na-agbara ọfụla ka ebidoro mepụta nke ndị oyibo kpọrọ ọmankọ ndị Igbo ndị oyibo badara ya azịza ịghọtago mana nke a ka anyị ji azabụ ya bụ ife na mgbe gboo na ghọtara ụzọ ebe m si apụta ya bụ na nwaada Igbo ọbụla na-eji oke ọkpa ma ọ bụkwanụ azịza aza ihe ọ ga-agba mbọ fụ na ukwururu ya ala mgbe unu ga-enezi anyị anya ka unu fụ ka anyị si eme ya bụ ife ma nwanne m nwaanyị ka anyị zaa ezi anyị gosi ha ka esi aza ezi na-afụ ka anyị si eme ya ọhịa ka nwaada Igbo kwesịrị ịdị na-eme na okinite ụlọ ụtụtụ bụrụ ụzọ saa ilu sapụ ngwere uchichi dị anya ilu ọsọsi anya bụ ilu ọgba mbọ fụ na okporo ntụ ụtụtụ mana tupu o bido zaba ezi ọ ga-ebu ụzọ welu azịza zapụta obi nne ya maka na ọ bụ obi ka a na-ebu ụzọ aza tupu azaba ezi ịzachazie ezi ịzachazie ya bụ obi ibuluzie oke ọkpa pụta bịa zabazie mbala ihe eji azakwanụ mbala bụ ka mbala ọ bụ na mbala ahụ dị ọcha ị ga-afụ ka ebe a dị ilezie anya ebe a ifu ka o si enwu oke ọcha ka o si eti kolikoli mgbe ezinụlọ ọbụla ịbatalụ ewefụ n'odo otu a malụ na ada Igbo n'ebe afọ ihe a ka eji ama nwaanyị kpọrọ onwe ya nwaanyị ihe a ka eji ama ada Igbo ịbata ebe ada Igbo nọ ọ na-adị ụka ọ na-adị ọcha nke ukwuu ị na-anya anyị zaba ihe ndị azasịa o nwere ka nna anyị bata ka obi yara ịkpanya ọchị obi ga-atọ ya ụtọ nke ukwuu maka na ọ nwekwanụ ndị ọbịa ha bata ha ga na-asị nna ịmụkwalụ ụmụ gị nke a ịfụkwa ka ebe niile si eti ọcha ọ bụ na esi otu a na-eme ya bụ ibe a na-aganụ n'anya anụ ma anyị zaba anya bụ ife zasị ọ bụla sọ ịza ife na ọ bụ ya bụ nọọ ịzasịa ịgbakwa mbọ fụ na ikporo afịfịa maka na o nwere ezinụlọ ya eme ije ịfụ na azasịla ezi azaba ezi zasịa ị na-enekwa ife ebe ọdụ ụmụ ga na-enezikwa anya fụ na afụkwa ka esi eme ya ọ dịghị ọkwa ofele
fụrụ na ihe ya zasịgo mbala anya unu fụ ka o si eru unu n'anya unu ga-afụ na ọ na-egbu ahịhịa ị n'anya ị ga-afụ ife ọ na-eme ọ na-ewepụsị ihe ndị a na-erire fụrụ ka o si eme ya o wepụsịcha ihe ndị a ya bụ ihe eji eme nwa ọgwụ nke a ọ na-egbe ime ekele bụ ka a ga-awụnyezi n'ime mbụbụ na nchịkọta okwu anyị nwaada Igbo ọbụla kwesịrị ịdị na-eme ejirimara adị unu n'anya n'ife anyị mere n'ụtụtụ a ọ ife ejirimara adị na nchịkọ okwu anyị ọnụ unu na-anụ ọnụ ya bụ nwaada unu maara afa ya ada unu ji eji ife ada ndị Anambra ada Igbo niile nwaada Ọrịbụna Chinenye onye mụ na ya nọ bụ Afa m bụ nwaada Igbo Chinenye. Abụ m ada ndị ebe okwu a si elu n'aka bụ na NTI TV n'obi eziokwu ebe ọ ya adị ịbịa ọ na-amara okwu m ozugbo ngwa ka ọ dị ndewo